na ọ dị ka ime ghọta dị ọfụma ọ dị nsa afọ gị Hallelujah. Snack in aga. elu ego m just ebe ni tezi aka I want comfort. just don't worry chukwu ya gozi go ị nwere lọk sef na kịta emati gasị gbarata abụ m pastọ alụgo m nnukwu ọlụ ebube ibe ni ka ya Sada kita. just ebe kịta mgbata ha aka Achọbụ m isi n'ọnụ mmadụ ebe anyị kata na. sorry ịma na oise nyochiri anyị mgbe m na-atụrụ gị aka so ya gafere godo isi n'ebe aka ya ebe enugodo nwaanyị enube nwaanyị ike na agwọ ringo Na pastọ amakwa m da ajụ dizi ya. Jọn kwa n'enugo. ọ Chineke ekwu mgbe anyị na-anụ I'm a man of God ịkwesịrị ịnụ nwaanyị obere gị ụmụdị gị na-afọ agụ Na pastọ ife dịgoro mba kịta ebe anyị na-eje amara m ebe ịkpọ m eje ife ahụ. obere gị anyị ele obere gị anyị mana ị agakwara n'ọnwa anyị ya akawara n'ọnwa anyị maka onye nsọ afọ gị adịka ị na-alọta dị ọfụma Ọ chọrọ ka nwa eziokwu. Gwa m afọ ebe ị na-eje. na anyị ba be ndị ọfụma na nkwa isi na pepe ni Ịmakwụna ukwenso ọ na-agafego. Na nke m na-asa nke kịta nke a na-eme ka ọcha brown ebe a ọgwụ ukwenso fụnacha brown oyi anochiri just na-aga ma atụrụ gị akịta maka chi pastọ ngafe ebe a ma fọrọ ihe maka mma ewekwa azụ. ewe n'iwe anyị elu elu nwa Chukwu na-ekwe ewe iwe ọgwa gị onwe ngosi Chineke na-ewetara gị Adị m ihe nọ na fọlọ na-agbadazi agbada na ọya na black market. ọya gbara n'aha Jizọs ọya gbara n'aha Jizọs amen ihe ama ibu nwa Chineke na moto Nsogbu adọ ka anyị na-edukwa hallelujah somebody ọ dị ka ebe ala nke ozi ọma okwu Chukwu bụ ndụ ọ sị m ife ma gbata ebe a ka ya ebe a kịta na-epo na ebe a nna gị nọdụ ziche n'ihe egwu adị m atụ asị na ebe a ọ dị nke na gebe ete ezigbo aka gaị okwu ụnọ ka m na-achọ ọ biznes ka na-eme ka ọ ya nwoke na-eme na pastọ kekwuru da ajụ dị ya ịbịa nwecha ego at your age dịka ya nwoke na-eme ọjọọ Chukwu na ọ yahoo adị m na yahoo na emekwana yahoo ilu ego nna ibi n'ime oga ka ụdị ihe dị ya kwa ewe n'iwe ebe a anyị lụọ ego ọsọ bụrụ ebe a ewe n'iwe anyị lụga elu ọ pastọ ka ibu onye Chineke ka ibu na akọ na ụmụzide ebe a obele ebe a mee pole na afkịta nsogbu adịrọ ka a na-aga ozi just ka erukwuru elu nke nwa Chineke ya agọzi na ezi adọkwa mma ọ gọọmenti anyị ebe a ka m na-eje ebe a ka m na-eje ebe a otogo na pasi ya mebiri ka gwara m ya ka ụkwa ajọ ụzọ eziokwu ihe a kịta moto atogekwa ebe ahụ eziokwu ka nje ebe a ka m na-eje mana biko amaghị m ka ya chọgbu na 5,000 ka ntinye na nwere ego nji nwanne na dọm na-akpa ebe a ịmọgọdọ nsogbu ibe ga na-asị m nchọrọ 5,000 kedu pọsọ ya ọkwa na this man eche na iji ego ọ dị ka moto mmadụ ka ibu pọsọ kpọrọ m ya aka na mma gịnị ka kpọrọ m ya aka ka nnọgide ọzọ ewele ma brọda ihe cheka ndị mmadụ pụta ndị mmadụ gafere ihe aka akwara gị aka fana yi kootu anyị pastọ nna eji ya na-anụ ka anyị time m mbakwara na gịnị ihe nwe ndị mmadụ ka akwara gị aka nna m ihe atụ onye ọzọ na-akwara moto aka ndo start